On the beat. One for the road, now my balokasa. I don't want wahala. If you get to get any money for your pocket, yeah. Just balance the lap one my one for the road, now my balokasa. My balokasa, I beg you. I don't want wahala. Yeah. If you get to get any money for your pocket, yeah. Just balance the lap one my one for the road, now my balokasa. My balokasa, I beg you. I don't want wahala. We are the my chicken, my cake, I did it. Serious money, don't they make them jealous? Them juju respect us, everywhere in the blood of Jesus. In your car, no they pay. We the proof, we know the delay. You know, we can just we can. I say, can you be with? All bullion van, no they wait. Bank of America, straight. We know they spend money in private. They passing up for golden gate, so I say, hey, if you get to get any money for your pocket, yeah. Just balance your life, okay, every day one wo. Ndewo. Ihe a bụ Ibere People Forum live broadcast. Thank you. Anyị nwekwana nwa onye anyị reja anọrịta ọnwa bụ renowned legal practitioner. Ndị Ibere anyị na-akpọ ya onye ọkaikpe ewetukwa iwu. Onye ọkaikpe. Onye ọkaikpe. Ọya nwa ji ekwuchisa ọnụ ndị Ebiri Connect. Onwekwa onye ọjọọ nwe ike iso anyị ma ọ baa ịsa. Bụnụ sekretịrị ndị Ebiri Connect ha na-akpọ Mr. Azụka Egbu sorry. Mgbe ọbụla ọ baa ịsa ya join anyị. So tọnwa anyị ji aga ihu bido. Unu ewetukwa iwu unu ahịkwụlanụ ele obodo mewegha mgbe ụfọdụ igwe a na-eji ekwu okwu nwee ike ya enyetu nsogbu, so unu bear with us biko nụ. So anyị ji evu ụzọ jụọ attorney Godi Uche ka ovu ụzọ kparịtụrụ anyị onye ọ bụ anyị asakwa bọọlụ gbafu ya ọsọ. Okay, a na-akpọ m Chief Godi Uche, mbụ onye Amankalụ Igbere, bụkwara onye ọkaikpe, and bụkwara nke a na-akpọ Senior Advocate of Nigeria. Ihe abụghị nke ndị okwu ya. So ya mee ihe ọbụla gbasa ikpe ezigbo anya. Then m bịakwazụ bụrụ onye isi ndị Ebiri Connect. Ebiri Connect a bụkwanụ mmekọta imekọ na Igbere, bụ ndị ikom ndị Igbere. Anyị bịakọta sị ka imepe an association anyị ga-asara aka ya, denyere onwe anyị aka, sakwara aka ya, denyekwara ndị Igbere aka. So ya bụ ọnwa akpọ Ebiri Connect. Okay. Ebiri Connect a ọ dụkwala anya obidotu. Okay. I bidoro Sanza 2017. Okay. Chief Godi biko anyị ka na-abịa ajụjụ ahụ, so anyị ka na-abịa ajụjụ ahụ. Okay. Ịjụgo gịnị bụ Ebiri Connect, so nke anyị jụkwa nke adụkwa asaja asa. Ebe ọ bụ na ịmalisala ya, so ajụjụ anyị bụ gịnị bụ Ebiri Connect? Ewetukwa iwu nkọtụ ahụ short, ewetukwa iwu ọ ka enwe ike gaa through questions ajụjụ ohu anyị. Okay. So gịnị bụ Ebiri Connect? Ebiri Connect m jide achọ ịkọwaje, ọ bụ nwa association anyị mepe anyị ndị bụ ndị Igbere. Ndị dum bụ memba Ebiri Connect abụghị ya nwa ụmụrụme Igbere. Anyị kpọkwana ya Ebiri
Connect ebiri ọbụkwanụ izipsa ọ bụ ndị amụrụ Igbere ụmụ ebiri ebe ọ bụ ebiri bụ onye mụ Igbere so Eliza ebiri Connect bụkwa nwa izi ọ bụ ihe ndị Igbere Connect ọ nọkwara ime ya bụ ka anyị gboro jikọta ga onwe anyị aka so ndị dum bụ memba ebiri Connect but anyị ruru more than 50 anyị dum bụ ịgakwa hụ ụmụrịme Igbere bịakọta anụ ka anyị mepee ihe anyị ji asara aka ya nyere onwe anyị aka sakwara aka nyere ndị Igbere aka ọ ya bụ nwa ebiri Connect anyị na-anụ okay imeela awo so unu ahịkwala nwanne anyị nwoke nke a na-akpọ Maazị Azụ Ukegbu ọ join ala so before anyị agachi ihu eduje ajụjụ biko Maazị Azụ biko kọwatụrụ anyị onye bụ ndewo ndewo okay ọ bụ mbụ Azụ Ukegbu mbụ onye ama ofufe Igbere mbụ onye ọchọmma 2 age grade Igbere mbụkwa na Aba presently I was for the pioneer secretary of IPIA state of New York mgbe anyị nọ New York na-emetụ ihe ndị Igbere mbekwa relocate bịa Nigeria tọnwa mbụ Aba mbụ a businessman and by God's grace ọ bụ mbụ secretary Ebiri Connect ndewo ndewo Maazị Azụ ndewo so tupu gị bịa join anyị so anyị nọ nwada ajụtụ ajụjụ gbasara Ebiri Connect so anyị ji ka onwe ka nke anyị ga-ajụ beti ka anyị bụ ụzọ jụ ha ajụjụ nke ugbo abụọ nwa anyị chọrọ ka ajụọ ya Chief Godi Chief Godi ndakwanụ mgbe ebido Ebiri Connect ọma Ebiri Connect ebido ya 2017 mgbe anyị lọkọtakwa nke ezumezu 2017 in fact ọ hụrụ ụlọ onye a na-akpọ Chief Chima Anyasọ bụkwa mmemba anyị ka anyị nọhụ dokọ ọhụ ihe dum ọnụ bịakwa dokọ ma afọ anyị ọnụ dokọchagbuo Elijah ejide eme tankwa from 2017 nọ ruo tọnwa anyị gaje nkwahụrụ ifu so ọ bụ mgbe anyị ji bido Ebiri Connect and anyị bidokwana ya n'Igbere okay ọ dazie ha dazie Maazị Azụ anyị jụọ Chief Godi ọka ihe ọ nwụrụ ihe ọjị ije arịtụ gbasara Ebiri Connect ga-adị ahịa ọ bụ ịghọsala ajụjụ anyị nwodo ya nwa ukwuu so betika anyị jụọ nke ajụjụ nke atọ ndị ya ihe bụ ya na objective bekee na-akpọ ya objectives ndị Igbere na-akpọkwana ya ihe bụ ya na evumobu achọ ka ọgbakọ ọnwa mee Ebiri Connect dị eme so bido ele onye isi kpa ya agbaghị m nọlarịda ele unu netwọk ekwuo ka m banye atụ m nọ mgbe ajụ onye isi anyị chairman of Ebiri Connect bụnụ Chief Godi Uche senior advocate of Nigeria ime ihe ọkpa o jikwa hụ nwayọọ gbutukwa aka aims and objectives anyị pọta ịgatụwa ihu saa ajụjụ ele afọ anyị da ọ bụrụ ele objective anyị da Ebiri Connect nke kacha bụ mkpa ba anyị ji eme anyị omerime Igbere ibe ọbụla ele Igbere na-asịwa ibe ọbụla Igbere ṅụ mmiri ka oweghị iko mezie na-emezi ya anyị mekọwa bịakọta ọbịa bụ ihe afa bekee ọhụ ji baịsa okwu bekee ọ ji baịsa bụ connect ọ ga nwa abụ anyị si Ebiri achọkwa okwu Igbere ọjọọ tii ya pọta abịa bịa si connect ọhụ mee more justify ahịa ha ịkpa so onye ọ bụ nke kacha bụ mkpa anyị si anyị jere eme foster unity among ụmụrịme Igbere emegha nke ọma ọ bụrụ eji agha gbaghara mgbe yuzu okwu bekee senu progressives ndị Igbere nwee progressive mind ele ọdụ anyị enwe interaction da emeita ma business anyị ada emeita ihe ọ bụrụ ọbụla na-azụ afịa ele ala nna ya ikwu bụ onye isi anyị bụ senior advocate of Nigeria ejedụ m enwe ihe ma m nụ amkwụsị ijekwu onye lọya rula na ogo oru mejeje chọwa onye mba ma bịakwụsa ya nwa ele ọ bụ nwanne m bụrụkwa onye Ebiri Connect ma connect ya eje merụ m ya ọhụrụ ndị senior advocate na-eme ya bụ ime nke business
maọbụ ihe iwu ụlọ anyị mega ya akpọtụ m sị m nnụ niile eme ihe donu jee merụ m ya anyị agaji ihu anyị sisi anyị na-eme ihe a ojeji ịdụkụwa akwụkwọ ojeji ịdụkụwa fon ịma era of technology as social media onye ọbụla ma akwa WhatsApp group anyị abụ WhatsApp group anyị karị WhatsApp group anyị nọ ground objective anyị sara ụtụtụ anyị si anyị ji eme akwa ya ala ibe anyị ji ewu ihe ọba anyị ji ewu anyị akpọ ya ụlọ ndị Ebiri Connect anyị akpọ ya Igbo mere anyị because ọ na-eme anyị lụkọta ya ele a na-alụa elu na ndị mụrụ ma ala bekee unu lụa duru ya omere ma alụa nwa na-achị ibe wa jere aga egburu ya anya ndị ichie na-eme izu a na-agbata mma ya afụ jere agba mkpọọlụ ibe agbata mma omere ma ya nọrọ ụlọ dacha elewa na-eme anyị sị ije mba jeje ahụ ihe megha na mba ya bụ Igbere ọ dụghị Igbere nna ekwu Okoribe kasịwa ihe amụra mba ka a mụọ ya Igbere ọbịa ebe anyị mezi anyị si one of our objectives bụkwa anyị je ma akwa ya ala anyị ewuo merụ mere m ibe wa jere egburu ya mekwarụ ndị ichie bụrụ members anyị exclusively members anyị ibe ọ bụ afụsa anyị asị ka m jeje pịatụ tenis ka m jeje kụwa snuka ka m je duwe ọdụ isi adatụ m ji ọ bụghị ibe a na-eme mkparakwu anyị chọọ ibe ọba anyị fụsa ele ọba sports club nọ ele Ikoyi club nọ ihe ọrụchabụ ihe anyị ebumnuche anyị bụ ma objective anyị mgbe anyị mepere ihe anyị adụkwa enyere Igbere aka mkpabairi Igbere edesara anyị hụ leta anyị abụghị uke ndị nọ ya ebe ọ lọọ onye isi anyị na onye isi anyị abụghị uke m ọ bụrụ uke elu m enwekwa ndị chọọ onye isi anyị nọ n'ahị na anyị Igbere na-eme ihe mekwa wee desara anyị ma leta anyị asa awa ọnwa eme ihe covid asịwa mmadụ dum nọ ya ụlọ bụ onye afụsachukwa ezi ọ bụ anyị bịa anyị tụkọta erimeri chetugodi Chief Godi biko ihe objective ọnwa nke ọka ka echesa lemi na-echesa ya kai because ajụjụ anyị nwodo ya ukwu nka ọ bụrụ onwere nke a na-agụ agụ ga-agụ ya agụ nke ị na-echesa ajịsa ga-echesa so kai because anyị ka na-adịsachagbu ihe rohu ahụ mba ọ kpasịchakwala ahụ ihe dum kwụsịrị ịkpa ọ dị mma ngwanụ kai gaje n'ihu so tanwa kaya aya onye bụ ọkpasịgbuola ọdụ mma tanwa aya amasala onye bụ onye isi president ma chairman anyị masa onye odeakwụkwọ sekretrị ndị ọjọọ bụnụ ndị sonụ daghachi ọgbakọ ọnwa enumike ichesatụ ya gbu ya chesa ya gbuo n'ozugbawa sekretrị sekretrị ekelela m Ela Ebiri Connect nọ now Chineke mara ihe aka bụ pioneer executive ihela na onye isi anyị bụ Chief Godi Uche Senior Advocate of Nigeria anyị nwere onye anyị kpọọ Vice Chairman Chief Emeka Ejeke ọ nọ ha Atlanta Georgia iziga anyị abụ nwanne bụ a Nigeria anyị make sure bụ ibe ọbụla Igbere ṅụ mmiri kowe iko ịdụ ha ala wọdị ga-abịa join anyị. My humble self, the secretary of this organization by his grace. I nwere onye dele Samuel Eke. Sam no ha New Jersey. Abịa bụ treasurer anyị. I nwere onye dele William Willie Uka anyị na-akpọ ya ọbata bụ our provost. Yeah, Willie Ukogo. Uko Williams. Abịaba our provost. So, ya bụ Elijah dọrọ. Adụmma. Ndewonu. Ife igbutela nkwa ọhụụ ọnụ. Isi na onye echezu. So ihe a dubara akwa ya ajụjụ anyị a na-asị. Ndị ihe bụnụ bekee na-akpọ ya criteria. Mbụrụ ihe a na-emenụ ka ọ bụrụ itozuola nọ. Ebaisa Ebiri Connect. Chief Godi, can I be done with you? Ebiri Connect email Ebiri Connect Elijah mebere ya ejekwa m ha asị ọ bụ nke onye ọbụla chọkwa ahụ ji abaghị ọkwa ihe ọ bụ ichoro Elijah lekwa n'anya ya nwere ma ezi ihe ị na-arụ
nwekwara ezi afọ inwe ọsọbụna nwa mmadụ inwe ego bụ isi ije inwe ego nwere ezi afọ anyị abịakwala etu omume bịaghị ịbụ onye omume ya dị mma mara ezi mara ụlọ mara ibere anyị bịa kọnsida anyị gaa ihe dị ụmụ anyị asị oke onye a eruola onye screening kọmiti ije eleba anyara onye ọhụrụ mara ma ọ bụ ụdịrị onye anyị ihe anyị na-akwụkwa ọ dụtụkwa ukwuu beta ọkwa ihe mmadụ nwere ike mkpụli beta anyị leta ịgakwa mostly maka ụmụ onye ọhụrụ ma ihe onye ọ na-arụ ma ihe ndị mmadụ na-akparị maka onye ọhụrụ den anyị bịa jụtụ ihe ajụjụ ọ bụrụ onye anyị na-enwe ike imekọta anyị ekwuru nabata ya ọnwa ile anyị ji doro ọdụmma imeela sekretrị nwe onye ọjị chọọ itituwe ahịa ọkpaghị akpasigbuola ebụrụ nwa afọ Igbere kpa ya ga-eme qualify those things ọkpasị anya bụ ndị otu nzuzo abụghị abụ onwe ha izu ọnwa ị na-echozu ndị bịa ya bụ ọbụrụ na-eme mkparakwu ga-abịa ba emekasịwa afọ anyị ọnwa ihe ọkpaghị ọdụmma gbanwe ka anyị manyisa akwanụ ajụjụ nke ọjọọ bụ unu ewetukwa iwo o ruo nkeji 12 eke akpụrụ nye 12:30 anyị ji emepe line anyị so that ndị nọ na panel a chọọ ịjụ ajụjụ anyị ụwa akpọ nọmba m nyelawa ụwa nwe ike jụtụ ajụjụ ọnwa because ndewo so now sanzo ọnwa unu bidokwanụ sanzo ọnwa unu bido ndị ya ihe bụ ya nụ programs unu meela nkunu nwe ike ichesali maọkwanụ nkunu plan ime bụnụ ihe unu tageti ndị Igbere na-eme. Secretary Zajeo. Okay, thank you, my chairman. Nkelela our moderator. Nkebezu ka bụ elohakpai abrobu afọ I ka bụ merema I my 2017 so I abrobu nwanta amụ ama I ka nọ nwa afọ atọ I chụ akwanụ hụ I nweghị ozi ebumnuche ibe Igbere nọ I ma akwanụ hụ ndị Igbere nke ka mee nwa nso a bụ ọnwa corona COVID-19 bịa mee ụwara ohu gbachie nwekwa onye ike dụ fụ kpaso okpo rie ihe na-esi ike akwada ala ibe ahụ agụda agụ ndị Ifo ele anyị ji mee objective ya eme anyị onye isi anyị ma ndị ọjọọ ele a na-eji achịwasị anyị eji ha na ọkwa akụ na COVID agụ egbuo ndị inyom especially ndị isi mkpe ụmụ nwaanyị jiwa anọkwa makwa ndị ichie anyị eje ekwo ihe ọ bụ mgbe anyị jikwa bịa zaa akwa ịnụ anyị bịa Igbere anyị bịa meriwa ihe bekee kpa palliatives anyị bịa vuo erimeri bụ rice onweghị isi ogo enwesa ya ka eyi isi ogo yi isi ogo ihe ọ bụla nwa ihe nta anyị ka mmefu nwe ọkala ka daa anya ele mkpaịkwa mgbe ịjụtụ anyị mana objective ga-esiwa chetuwa mgbe oge rukwa anyị nwere olileanya ihe ndị ọjọọ anyị na-emeri Igbere agbaghị anyị ka nọma 2 years and anyị akala agbazu 3 years of existence in a club but anyị na-eme ihe ọbụla anyị ma ya emesie ya ike anyị emegha ka ọ bụrụ nwa eji esiwa ihe wa bịala wa ma wazara afa anyị azarụghị afa anyị megha ihe saa ya ugwu so ọbịa mee m jide akpata ụka ihe anyị wuwa because ihe ọda anyị mkpa anyị ewugharị ya onwe anyị onwe onye ji anọ na ya sịwakwa nwa ibe wa jede afụsa ma wa nọrọ ọ bụrụ nụ my small in a brief synopsis mie iji anụ mkpa ọ bụ igbe ma o mere eme anyị because ọ bụ future bụ ihe anyị kpagha o mere eme anyị na-emewaje ala bekee lụọ ebe a iwu apụwa wasịwa daddy we want to go home bughachikwa ya ala bekee gbanụ ụwa ahịgha ihe meghewa obu ụchọ ọbịa ma anyị jesi ma ọ bụla nwa nke nta ka anyị metụ ibe ọ bụ ihe ọwa na ahụ ibe ọ dị wa bụ wa lụọ ma basketbọọlụ awa na-atụ anyị nweghị olileanya ma ọ bụla ibe igwu mmiri wa nọrọ wa pụsa wa ibe aha dụta ọkụ ike wa ka waje egwutu mmiri anyị bụ ihe anyị plan ya ibe nta anyị si anyị na-emepe anyị kpọọ one stop center
so onye ọchabunye anyị ma deele anya ọ bụ ihe Igbere ji eri uru ya aka anyị. Ndewo. Okay, anyị nụla mkpatụ gbasara palliative ọnwa nke bụ eziokwu unu gbalite ike anyị ya ma foto ya ma video clips e-post ya gburu mara Facebook. Igbere ekele unu elonozichesa ndị be anyị ka enyeturuwa aka ụdị ọbụla enwe ike inyeruwa aka ọhụ. So anyị ji ohere ọnwa dee ekele unu nke ukwuu. Ọ bụkwara na ihe unu mewe ụdịrị ihe dele palliative a na unu nwee ike ịnabasa ka onye abụ unu memba tụịta ụtụ ma ọ bụrụ ahịa, because Igbere si na ọ bụ ihe dị mma bụ ihe a na-eleru so onwe mgbe ụfọdụ ọ bụ ihe ọ bụ imewe gasị onye ahịa adụ mma nwee ike inyetu aka ma ọ bụrụ onye ọnwa amarụ. So unu mewe ụdịrị ihe unu nwee ike ịnabasa ka onye abụ unu onye aka ka bụrụ memba Ebiri Connect nyetu onyinye nke ya. Mgbe ụfọdụ ịmara a na-asụ ọba agbakọta aka agbakọta nyụọ mamịrị ya agbụ ọfụfụ. So ka anyị manụ ma ọ hụrụ na onye nwee ike ime. Anyị na-anabasa. Ọ dị mma. Ngwanụ ka anyị gaje n'ihu. Ọ bụ ihe enwe ike ime. In fact, even mgbe ọ nwekwa ihe emega. So ọ bụ ihe enwe ike ime. O nwere onye ọbụla chọọ inye aka mgbe ọbụla onye o ji onwe ihe emega, onye obia anyị ji anabasa onyinye onye kwa anyị ka ndị mmadụ mara data onye dono bụ onye enyi ndị Ebiri Connect. Ala nke ọjọọ ya kwa ihe anyị jikwa fụsara social media ọnwa bịa bụ ka ndị aka ama ka Ebiri Connect marụ. Ọ bụrụ ihe ama ndị Igbere bụ mara diaspora ma ndị bụ Igbo ọbụla bụrụ ndị gakwụla nwa achọ ide eme ihe ndị dum ọnwa emega ka ụwa mara ụwa nwee ike uwe nweela a platform ụwa nwee ike ịsa eme ya. So anyị jikwa ohere ada akparụ ndị chọkwa ịbụ memba Ebiri Connect na ka nabasara ya nwa ndị mmadụ. Onye chọọ ịbụ memba ọkpaikwara onwela a sekretịrị anyị nọ akpaikwara ya ele ọ ga-eji bụrụ memba. Ọ bụ ihe site ike. So the more members anyị nwee the better for Igbere. So mgbe ọbụla onye nwe nke ọ chọọ inye anyị ka anyị gwere mepekwa Igbere anyị ji anabasa ya. Thank you. Secretary mmara Igbo anyị so nwe ihe ịchọ ititu anya ọkpa anyị because o ruwela 12:30 ka mmanụ ma nwe onye chọọ na ịkpọ anyị nọ ka ụwa ajụtụ ajụjụ nkewa. Ihe onye isi anyị kpa bụ ihe mmemme. Onye isi biko iji agbaghara m mkpa onye isi anyị Chief Godwin Uche. Mkpetụwa ụka nke nta ada amaghị ama anyị akala ka eruela iru ndị Ifo na-eze dị atụrụ anyị okpo ndị abụọ memba anyị. Ọdụhụ tu ejemakpa afawa but ọdụhụ two distinctive people yellow okpo ụwa bụ memba ụwa ihe anyị ma onye nga ya 200,000 na ya obutu ọ dị ya ihe anyị ma na anyị weru onye ọjọọ sara ibe ọsa ọ bụla onye Igbere ya si woo chai na ihe anyị meghị Igbere dị ya mma ya weru 100,000 ihe na ihe ọbụla anyị ma na iti ya ka so ọ sọpọtụ ihe a chairman na-akpa anyị o ma na-eme a so ọhịa anyị na-anabasa onye ihe ọma gị chi ka ihe ọma bịarụ ga sọpọtụ ihe ọma agbaghị m ịbụ memba ma ịbụ memba. Ahụ dazi gbarụnụ ihe dele palliative ọnwa enwe ike ndị ejite okpu ike enwe ike ụwa sikawa mee ya sọnsọwa ọ na-adịwa emebeti ndị ibe enwere ọgbakọ nwonu biga platform nwere program ụwa bịa titu nke nta ọnwụ ụwa ji ime ya ihe emekwa anwa ihe oriri ya achọkwa anwụ inye ndị Igbo ya adụtụwa ukwuu karịa ụdịrị ihe ọzọ mụchọ ịmasa unu nwee ike ịnabasa ụdịrị ihe. Okay. Tọnwa unu ahịkwala na ebe anyị nọ bụ akpọ ya digital age
which means enwe ya nwa ihere ohu eji ya da akparịtasị ụka. Enwe ya nwa ma Facebook ma WhatsApp ma sikwa ya si ya Instagram ihere ohu ọnwa. So ndakwanụ nke ọ bụ onye chọ ka ọ mara ibu n'ụlọ. Ndị ibe o ji ejije letu anya masatụwa ihe gbasara Ebiri Connect ma ihe dele webụsaịtị makwa na Facebook ma Instagram ma nke ọ bụla unu nwe ike ime ka ndị Igbo mara. Secretary Garihu. Okay. Thank you, sir. I will Ibai Noya. I am no bu Hinaru. I am no bu. I know her Facebook. Ebiri Connect. Facebook. Iga Ebiri Connect. Facebook. In a here. Gachi send the right email. Gaga kwa Ebiri Connect at gmail.com. I know kwa hode. Okay. Adumma. Iberu na anụla no ihe ụwa asị. Tọnwa. Anyị nwe ike ọ bụrụ na je kwori mkpụrụ ohere anyị ndị gege anyị nọ nche. Nọmba wa nwe ike iji kpọọ ma ọ bụrụ nwere ihe wachi akpaịtụ ya ma ọ bụ nwere ajụjụ wa nwe ike jụ ụwa jụọ ya. So nọmba onye nwe ike kpọọ bụ 1-301-366-6080. Can kwachi again. 1-301-366-6080. Okay, so you have a number I make you reach out to mine line. Obru je kwunu mume na chairman ma secretary. Una hekwala no ihe gbatasi anụ ụwa. Ani ihe agbatasi anụ ụwa bụtụ ihe emiazunu ndị Igbere affect. So I choka igboru ohere ọnwa da ajunu. Una ahela no Ebiri Connect bụ gbasara Igbere. Ihe wamia bagara Igbere uru. And enwekwanụ nwa ọgbakọ ndị Igbere na ezukọta afọ atọrọ ohu. Ịkparịtụ maọbụ ịhịtatụ onwe wanya. Dụkwa na-eme ka ihe ada agbasaje. A na-akpọ ya ezumezu. So onwe nwa ihe ndị Igbo nọdụ akpata ọnwa due to ihe COVID-19 ọnwa. Eje eme ya. So ndị ajụnụ president ndị ahụ iche gbarụnụ COVID-19 ka adịnwa ezumezu chekwa na anyị nwa ihu. Ndị ahụ iche maka debate a agaghị anọ. Guys, I call onye abai sanu but no ka jụọ ajụjụ a ga-asawa akwa. Hello? Okay, I'll call Salam. Ngwa biko sawa chairman. Ọ bụrụ ihe gbasara nke COVID a yara ezumezu mụ nwazi akpa n'anya dị ekpere that before o ji eruchagbu December ọrịa ọjọọ ajala hapụkwa n'anyị aka. But on the other side ya bụrụkwa na ọla ruo December mụ nwa kazi akpa n'anya anyị si ịla Igbere gahịtatụkwa n'onwe anyị. Ọ bụrụgodo ọbanyela Igbere anyị ekpuru ihe anụ mask ya pụrụ ya mgbe onwe na onye nọ ga-ekpufu mask. But ebiripụ mụ COVID a jekwe mmadụ ijekwa ahịta nwanne gị ike ahụ for 3 days. Ezumezu atụtakwanụ mma ike ọ na-enyere anyị aka ihe ma ịla unu ndị na Amerịka nọ eji ekwo ịlụa abụtụla nụ mgbe unu na-ekwo lụa. So efiri mụ COVID a jekwa ha eme anyị asị nkwa ka emechie ezumezu onye alụla anyị jekwa ha ejisi ike ihe anyị ga-eji lụa. Anyị ndị bụ ndị Ebiri Connect ji alụrịrị anyị mara anyị ji alụa bịa ihe n'ụlọ anyị rụga anyị abịa lụa hịtatụkwa onwe anyị mee mitin anyị. Ndị ọjọọ bụghị akwanụ ndị uke enweghịgara Igbere mmara ụwa ji alụa
so ebe anyị dum aja alọ mfiri ezumezu ọnwa eji agafe maka covid anyị jekwa ha ejisi ike hiere anyị ga-eji zọ ya hịtatụ ihe onwe anyị. Okay, anyị anụla ihe isi anyị makwarụ isi ịlụ ikpere ọdụtụkwa icho nke nta yara alụ ha ikpere emewe ezumezu ọdụ ya ọtụtụ ihe ndị Igbo na-agbara alụ ikpere ma ndị bịa n'ịlụ nwaanyị ma ndị bịa n'ili mmadụ ma ndị bịa n'ịgbapụ ụlọwa ma ndị bịa n'ime ya mkpamkpado ya nụ iche iche tọnwa anọdụ akparị onwe onye siga anụ ka ndị Ifo alatụkwa ikpere ihe ndị Ifo si anwa bụ ọ bụ alụọ ya ịlọ ndị o ji ekwu omume ọdụ mma ka abịa zukọta ya ile a na-ezukọta ezumezu ihe ọdị debate ịghọsala ịmala na eji ezukọtakwa ahụ eji ezukọta ọ bụrụgodị mmadụ ịnọ 2 meters away from onye ọjọọ gaa nọrọ after field anyị na-eji eme ezumezu o buru anyị ibu o bụ ezi ibu ihe eji enwe masị onye anọdụ ngwa onye anọdụ ngwa ndị anọdụ ngwa je mmiri ga ya ejekwa ala ejekwa ha meze eji eti mee ya ọdụ ma anyị anụla anyị echie ma na si sekretrị onwe onye iche adịdị ya nke bụ eziokwu bụ chairman anyị kpaizi m sọpọtụ after all m nọ nwa igbere ele anyị kparịa ebe a m nọ bụ igbere m nọ nwa onu ekele dịrị Chineke yes m nọ nwa onu igbere so the only thing mma nwa ihe a chairman kpa m meke ahụ sure ma mekpu mask mee ihe n'umita ọbasi ike ihe coincidentally and by his grace ọ bụ mbụ secretary the organizing committee ezumezu organizing committee 2020 ayaka ewo stand elu uke ayakakwa na ewo stand ele even the organizing committee so m ji achọ ka m hapụ ịkpata ike ọnwa ntọbụrụ fine ajegoghe m asịwa secretary organizing committee si so m sọpọtụ nwela chairman anyị kpa afa ndị Ebiri Connect ọdụmma imeela ka anyị nwekwa ajụjụ ọjọọ anyị nwee ike igberu na anụlanụ elewasị ihe a bụ atụmatụ nyewache ndị ọjọọ nwe ya kwa ihe ndị ọjọọ ụwache so ka Chineke merụ na ya ma anyị makwara isi ndị Igbere Welfare Union sila awa nwee ike ikpe bụ ahịa eji eme mgbe edele Ọgọst afọ so ka anyị mepenụ nchi anyị dechenu anyị laghịkwakwada akparịkwa ya ndewo so ajụjụ ọjọọ anyị chọkwa ịbaịkwa ajụjụ a bụ unu ahịla n'elu Igbere anyị dọ nwanne m nwoke azụ ịnọ n'uhu Igbere tọma ee m kelee Chineke ya bụrụ ọ bụ Igbere be basada ebi mụ ihe ọnwụnwa yes Igbere so onwe afịa a na-akpọ Omezebiri market afịa ọhụ takwala na ebele ya ga-awa ndị Omezebiri bịa mewezituwe ya edewekwa ya unu ya aghọ ọkụ Omezebiri market tọma ihe ndị Ifo nọdụ akpa bụnụ ndị Igbere ihe ọbụla akpaghị Igbere onwe onye ọbụla bụ onye Igbere ọ na-emetụta one way or another anwụ ndị si na ka arụ afịa nwekwara ndị si nụ ka aka jie brek onwe nke ndị Omezebiri ịrụ ya nwere nke ndị uke nwere nke ndị Igbere Welfare Union nọdụ arụ anọmie asị ele ejide arụ ya adụ mma so ndị ahụ iche gbasara afịa asị emega especially nke a ndị Igbere Welfare Union si wa mega in conjunction with Omezebiri asụgara ihu okay ndewo nke bụ eziụka bụ asị ala eji gasa dụa esu azụ bela na gasa ahụ ya ọ na-eme Ukechi ime project Igbere ọ na-abụ uke ome ha project wee ya Igbere anyị mara ọ bụ Omezebiri rụga afịa Omezebiri anụ ata akwa bịa n'ụwa Igbere Welfare Union na baịsị ịkpawo ka afịa ime afịa Omezebiri mbili bọọdụ wrong agakwa ha hafụ Omezebiri wa arụgha project wa arụ ugbo ile ọdụwa mma wa hand over
ịbịakwasị Igbere bịakwa bịa ya projekti ndị ọjọọ rụwa ọdụ welela anọ ka e were ya uke ịrụga anụ ihe ọbụla wa rụwa ndị Igbere Welfare Union abịakwa baịsa sikwa ụwa bịa ịrụkọtakwa ihe ime ebe ọhụrụ nakwa na ele eji separetie ihe ọnwa anyị meela sụ ụtụtụ asịwa ọbụ uke na-eme development Welfare Union a na-ekwesịghị ịbaịsa na-wa bịakwa ịrụ lọkọp shop nkewa ọ bụ arụ ha eyewo ọ bụrụgodo onwe ihe wachi iji ya eme mgbe uke ebe uke omezi ebiri ịrụ ha aha ndị ya ya ova so mbilivu ọ bụ ịchọrịta ọnụ bụ ihe a chọrọ ya ihe ọhụrụ ekwesịkwara ịhapụrụ ndị omezi ebiri apịa kawarụwa sekretrị imeela sekretrị atụla uche nke ya gbasara ihe a aka nke ọjọkwanụ prezidenti ndị Igbere Welfare Union si na ihe ya gbarụ na-achọ ka ebido afịa atọ ọnwa bụ na-enwe ụlọ akụ bekee na-akpọ ya bank ibe ọ bụ ndị lụa na Igbere ụwa adịghị eti itu okpo wa sakwana bọọdụ amịrị nke wa jide amịrị egwere eme expenses wa so na ndị bank si n'ọbụ enwe daily market na asa nkọ ndị bank asị bọọbịa so ka m ụzọ jụọ chairman onwe ele inwe ike iche enwe ike iji nwesa bank ọnwa abụ na objective ndị ọbụla onye ọbụla mkpa Igbere ndị ele iche enwe ike iji nwesa bank Igbere nke ọsọ ọdụta ndị Igbere mkpa ike a sịkwanụ na minicho achọwa ndị ogologo in fact ihe gbasara bank ọ dụkwa hụ even Ebiri Connect ọkwa hụ one of the things anyị debukwara obu because onye lọtụla Igbere even mgbe December ga-abịa ihe ele ịchọta nwa 20,000 30,000 ga-agbara gaje item in fact o nwee enyi m nwoke onye item ọhịa ma ibe mbịa ATM wa ya sị ma kwamahịla ememe asị ya mere nke item na ọkpọnwara item ka mba Igwere ego dọrọ ego so anyị amalite njakịrị ọhụrụ beto ọkwa asara njakịrị ka a na-eji akparị mmadụ eziokwu so ihe ọ kpakwara mbụ o rukwara ibe anyị kwụsị inwe bankị nke anyị so ihe gbasa bankị ọhụrụ o nwekwara ahụ ndị Igbere bụ ihe ara isi na-achọ ka enwesa bank in fact first of them bụ Chief Dr. Ojiuzo Kalu in fact o nweghụ mgbe ịma ya nwe nke Sun Trust Bank so ya nwa metụkwa serious efforts to bring that particular bank to Igbere but at that time ihe wakanye ya bụ a regional license to operate in Abuja but apart from that many other people Hekwala ụzọ Igbere have been trying in fact o nwekwa mgbe I may approach I think it was Zenith Bank ka ewale mụgwa nwe ike gbosatụrụ ATM machine that Princess Hotel but ụwa bịa kpatụkwa ihe gbasara ihe afịa kpatụ ihe akwa data enweghị other businesses na business anyị dum dere ọnakwa ha azụ mgbe December alas akwa onye ọbụla tụchie shop ya so nke afịa ọnwa achọghị mmepe ọdụ mma in fact onwe orere eji ejisi ka eme ya ka ọ bụrụ community project abụ nwa ihe ndị uke ka anụ afịa ọhụ ibe o jiri adụbiga nwe ohi ike oje nwe abụ just a daily market ya bụrụ a big market that will even attract other people ọ ka kakwara anyị mma anyị enwe ike nwosa not just the bank but other things ileta ihe anyị bi na moto park anyị nwere nwere akụkụ ibe afịa ọhụ moto park ọkwa afịa eruchigole ọkwa ndị moto abịa ma nwa ahịa biznes nwa paakị ya nwere akụkụ ụzọ wasankwa ibe ọgbafu gawara wa abịrịba ọhafịa so nke afịa ọdụ mma in fact beyond afịa onwe ọhụ ike masị ndị bụ ndị Igbere ka ụwado ebula asa akụwa ruo ụlọ onwekwa nwa biznes mmadụ mo na Aba Lagos Abuja igbosakwa ya nwa na Igbere ọ kakara ya mma nchesakwa mgbe sekretrị anyị Chief Azụ nke ahịrị ya nọ n'ebe a ya bụrụ bekiri busara Igbere in fact ọ na-eme every morning ya egosara m bread ụzọ ya ka bụ biznes
So enwe ike nwee ga ndị dị a Chief Azụ, Chief Chris Uche, ndị ga-abịa rụọ ma hotel, even nwee ike rụọ ma hospital, rụọ ihe dum ji ọjị ụzọ kalụ busa ma polis busa ma high court ọkwa nwe imepe Igbere ihe dum ọ bụ ihe ji ebusa ma bank gbosara ya ọrụ gbosa imepe Igbere. So nke afọ ọdụta mkpa ike mụ nwa chọrọ ka ọ bụla nwa ihe eji asị ndị ụka ọhụ mee enwe ike si anyị dum bụ ndị Igbere ka anyị tụrụ ihe ego ka eme ha afọ ka ọ dụ ibo ji ha dụ very big ọ ga-adụta m mmadụ obu. Thank you. Okay, ebiri mma mmanụ unu anụ anyị nwe ya nwa ihe na ohu nwa ya tụ ya ga-abụ ya chagbu uche nke anyị and Igbere sikwanụ n'uche onye adụ ya njọ nwo nke anyị si dụnụ mma nwekwanụ nke anyị si adọ ma ihe abịa chagbu uche atụ ya ka o nwee ike nyere Igbere aka ka Igbere mara elewa nwe ike iji adị emepeje aka ọkụ. So anyị ahịlanụ reasons Chief Godwin Nyetong bụ nwa the same reason President ndị Igbere Welfare Union Elder Uwakwe Okoronkwo ihe ọ bụ the same reason onye hele. So ya dụkwa asị ọ bụ sọnsọ ndị uke na-emepe obodo ndị uke na-eme ndị ọja dụkwa eme ndị Ebiri Connect meganwa IPA meganwa o nwekwa nke a na-akpọ IPAI ụwasịkwa ahụ awa meazụhụ enwe ahụ ma ndị kpọnụ Igbere All Stars ụwa meazụhụ so enwe ahụ ọtụtụ so o nwere nke onye na-emeli ya dị emeje ya emeje nke afọ ọnwa ọdụ nwele ihe ndị ifo nwere nwa nsogbu bụ nwele eji ma ya ọdụ nwele ma ihe ọ bụ ịghọsịla onwe oke onye site ụnụ ịrụ afịa adụ ya mma onwe oke onye mmụọ site ya na ọ bụrụ na onye si ya nnọọ ama m ka so ọdụ nwele ọbụla eji ma ya kama onwekwanụ ihe mmarụ bụnụ ihe achọ ime emechi imezi emezi ya bụrụ nwa eme ihe ndị bekee na-akpọ mistake a na-emewezi ihe ọbụnwa ọ bụrụ nwele eji ma ya adịpacha mika akọrete ya nwa so arụchekwa ya arụche because ozi anyị nwụsa bụ amalisa ma nke a ndị omezi ebiri ime ha ụwa ji eji gbọtọ mma ma akwanụ nke a ndị Igbere Welfare Union amalisala ihe amalisa so njenwada eji ohere a rịọtụkwa n'Igbere bụ o nwere mistake eme ka a kọrete ya ka emechekwa ahịrị uhu ọhụ gaje ihu na ibe nọọrọ ịnụtụwa ọkatụwa ukwu ihe ọ nwebụ nke na-akpọ mọl ịghọsịla ya dụ big ndị ife abịada azụ afịa ndị Igbere na ha ebulasa okporo Igbere ejide emetasị ihe na-egbu ụmụ ụlọ ma ọ sịkwa ya sị ya so ekwesịrị ka enwere ya ndị Igbere nọ n'Igbere na-azụtasị afịa bụ igbosi ego ọnwa ya bụrụ ọ bụ ndị bunu bụ ndị ji ada azụnarụ ihe ada emepeje so ndewonu so ajụjụ nke ọjọọ okay so ọ nwekwa ihe ọjọọ dụnụ ndị Igbere mkpa ọ dụtacha onye ọbụla mkpa ike gbasara ndụ yara akụrụba ndị ifeọnwụ bekee na-akpọ ya sekuriti ọnwa report anyị nwe abịa enwe ahụ some security challenges so anyị na-ajụ ndị Ebiri Connect especially ka anyị bidogodi with secretary nọ Igbere tọnwa onwe ala nwa anyị ra ọkpara atọ ọnwa onwe some serious security concerns enwe Igbere. Ekelela m moderator. Ejemasi onwe ibe security issue ado. So ejemasi serious. Ibe ọbụla development baisa. A na-enwe security issue. A na ha enwe akpaka ụlọ. Asịwa ejela je zuru. Ọ ka ma nwe Igbere. But although what I can call alarming. Ọnwa ndị a chegha nche maọbụla abalị isi m lọsaje ibe m sara alụa ihe echi ahụ nche onu onye nwa nakwa ha asị bụ ka eyewa sọpọt amara ele ejeji yewa sọpọt kawa ahịa emetu ọrụ nwa ka ọ dị mfe na awa nọ nwa kwa abalị na wafụsa
so ọ bụrụkwa bụ maka ọ bụ report security yes ihe emechu anwụ elu obodo nakwa ha eji eme but ọ dụghị ala mina o mee nke ọ bụ abịa sịkwawa onye ọbụla sọsọ anwụ Igbere onwe ihe meghele ọhụ Igbere chọma ọ bụ nwanne security ọ na nwa asịsị nwere ele eji eji ihe ruo aka daka ihe ruo aka ọ bụ individual ma ọ bụkwa na ele anyị nọ in fact ụwa bịakwusa m because ụnyaahụ o nwere m ji jee ije ya bara m ji ibe onye eze so mgbe m onye eze kparịta ihe m kwụ bịa ndị sekuriti nọ ebe ụwa bịakwusa m na mkparị ndị Ebiri Connect ga-azụ ya wa meshin m sụwasa m anụla samba onye ozi sam ji emekọ m meje ihe abụọ official report chairman biko ihe abụọ official report so mkpa awa ka ọ marụ se nwe nwanne metụ akwa na ụdị ya aka ọtọ bụrụkwa ma osi nta a na-ezutasi ha villages ezuwa ya nwa o zikwa nwa bụ village mepega anya so Igbere udo dị nwa Igbere nsogbu adụ. Okay. O nwekwakwa rịpọtụ agaghị nwesakwa ndị si na ndị na-achị nama mekasị ubiwa ụdịrị ihe ọgbaghanụ Igbere ahụ bụ ahụ ụnyaahụ nwa o nwere o ji mee ụnyaahụ ya bụrụkwa ma ndị bende ndị ọtọriti bende wa nwe ihe wa bụ ime ma ụwada ahụrị ụbụbọ ndị na-achị nama chere hụda ala jita so mere ma na ebe ọhụ si ndị bende ọhụ unu ndị bụrụ ndị bende na-elekọta ma Igbere anya unu mara n'ihe unu na-eme maka nama ndị a na-anama ndị a mekasị ahụ ubi ndị ifo ya ọ bụghị nke ọ bụ amara ele eji eji mee ya adụ mma because most of ndị nọ n'Igbere ihe wale ndị anya bụ ubi wụọ onweghị afịa wazụa so na majeda azọkasị ma obodo atakasị ihe wakụ ọ na-enye wa nsogbu Chineke emekwala na amara because asa ihe mee na ọhafịa asa ọ bụ wiki ga-aga ọsụ wiki abụọ ga-aga asa ndị ọhafịa wa ndị Awụsa ala jite ahụ Chineke ma amara Igbere aka ka enwe ụdị ihe ọhụ anya ka enwe ụdị ọgba aghara ọha ịwa bụ ihe bekee na-asị take laws into our hands ya nọkwa ahụ bido eme appeal ka the authority ndị ọha ọ da aka ka wa marụ data ndị Awụsa na-achị na ma mekasị arụ ndị ifuru ubiwa ọhụ ma nwa. Okay. Imeela ihe rịpọtụ sanụ Igbere da abịa taa nwa ndewo biko chairman Chief Emeka Ejike nọnwa ibe anyị nwe ike igwebasa ya ka o keletu Igbere ebe ọ bụ na onye Ebiri Connect ka anyị ya bịa keletu ma nwe vice chairman anyị chere ka biko Chief Emeka biko kpaịtụ. Hello. Kpaịtụ anyị nọ ahụ biko. Biko nka tere m n'ụra m ji arụ ụra na-akpa ọdụ mma kpaị je mmanya aka isi ụtụtụ anyị nka na bed Igbere ndewo no my chairman ndewo senior advocate secretary ndewo Akpọmọkụ I cannot say no to chairman so I have to wake up ka mmele sinye chairman anyị kpa ele Ebiri Connect na-eme Ebiri Connect every Red Planet I have to answer the call by the chairman. Thank you. Thank you. Tọnwa unu anụkwala nụ enyere hu anọkpa so tọnwa anyị nwekwa nkeji olere ole fụ ọnụ so ka anyị gwuru ohere ọnwa mee ihe bekee na-akpọ closing remarks so ka anyị bido with secretary so inwe nkeji abụọ ma ọ bụ less closing remarks ihe chọọ ka Igbere n'ụtọ Igbere ndewonu ele anyị kpaịla anyị bụ ndị Ebiri Connect. Ebiri Connect bụ otu nọnụ nwere ezi obu ibe Igbere nọ ibe ọganiru Igbere nọ ibe ọdụmma Igbere nọ echiche anyị bụ apart from ihe gọọmenti ma apart from ihe uke ma apart from ihe individual ma ka ya ndị gbakọtakwa aka ele ndị otu dahịkwa emepeghị Igbere arịrịọ m na-arịọ bụ o nwere onye aghọsa nche onye ọhụ jara aghọsa taa Ebiri Connect onweghị otu nzuzo ọ bụ ndị ifo nọ ya onye dele Chief Godwin Uche bụ onye isi anyị senior advocate of Nigeria anyị eje na-abụ ndị emezighị emezi anyị were onye nọ n'isi isi ele ọhụ were mere onye isi anyị nwe ya nwa ndị dị ukwuu anyị nwe nwa ma laghachi ma anya asọ nọ Chief Chima anya asọ anyị nwe nwe laghachi Paul anya asọ
anyị nwe nwa Sam Eke, anyị nwe nwa injinia Wakwu Ukegbu, anyị nwe onweghị esi ogo nọ n'Igbere abụghị enweghị membership at this group. So m ji asị ka Igbere ya opportunity ka anyị prove tuwo onwe anyị anyị jide prove ka wa matụwara anyị marụkwa na abụ ezi echiche bụ ihe anyị jara Igbere anyị ji eme ihe ọbụla anyị kwesịrị ime ihe anyị fafụ afọ Igbere kwafụtụwa ya ibe anya ibe anụghị ala Igbere ejide anụ Igbere asịwa bụ ndị ole ma ejide anụ ya sọ bụ ndị Ebiri Connect ọ bụ nwa ihe anyị kwụ iwu ihe onwe ihe ọjọọ bụ ndewo chairman oruo ebiekwala n'payo nye anyị closing remarks of last statement. Thank you. Moderator, m sị ka m kelee enwe ezigbo ekele iji bịa chesa Ebiri Connect dịkwanụ ka ndị Ebiri Connect ka anụkwa n'oluwa sekretịrị ya kpasigbuola bet ihe nga nwaanyị si bụ o nwere onye nwantị Igbere n'ụra anụ ihe ọnwa emere ka ụwa bịa join anyị ka the number enwere Ebiri Connect ka ọ da emeje increase ọ da emejekwa increase ọ kwere our contributions and progress Igbere jikwado eme improve ma ọ bụrụ onye bụ America ibu Germany anyị nwere ahụ in fact anyị jide ya amụbata ọnwa very soon anyị ji enwega branches in very many of the world so m keletara ike inye anyị this opportunity ka anyị nwee ike kọwa onwe anyị eze secretary ji kpai anyị abụ secret cult onwe ihe ọjọọ anyị na-eme ọnwa ka anyị nyere onwe anyị aka nyekwara onwe Igbere aka so ọ gwụla ya nwa thank you. Ndewonu ọgbakọ anyị nọdụ akparị ụka ọnwa a na-akpọ ya Igbere People Forum. So Igbere People Forum a bụ nwa ibe ndị Igbere na nwa afụsa akparịta ụka. So nke ọnwa anyị meghe akwa mara ịntanetị mara WhatsApp ma ihe ihu a bụ nwa ahụ ka anyị nwee onwe opportunity ọ bụ ihe daịra anyị Igbere anyị afụsatụgbuo n'onwa onye ọbụla anụtụgbuo ibe ya kpaghị so njeji ohere a sịkwa anyị meghe ihe njekwa etibakwa onye isi Ebiri Connect yara sekretịrị ya Igbere People Forum o nwekwa ndị ọjọọ bụ ndị Ebiri Connect nọla n'ụrị na Igbere People Forum ọ nwe ebe a na nwa akparị ụka ịghọsala ọ bụkwanụ klọb ọ bụkwanụ uke ọ bụkwanụ branch Igbere welfare ọ nwe ebe a na nwa apụta ịghọsala so ịkparịa ya n'ọta nwa ọdụ nwa ndị Igbere ụchọ anyị egosayala ihe bụ ya n'uche anyị tụ ya aka ime ka ibe anyị dụtụwa ma ihe rehu a bụ ka eme ka Igbere chahụ unu emeela bịa nọnyere anyị taa ndewo come this broadcast na bido ndewo.